Father of all the mens. Agwala m unu ka m si kwado na ugbu a abụla ka m si kwado na mbụ. 2024 achị m ọkụ. Achị m ọkụ. M na-esili men men a na-esili m confirm. I nee anya ị ga-afụ anya ga-awụ mpịrị. Ị ga-afụ nke a bụ moto nke 10 a na-ededicate this 2024. Eh? Congratulations. My son, bend the other. Bend the other. Ọ ya adịla ya na mma. Ọ ya adịla ya na mma. Ọ ya adịla ya na mma. Ndị esili men men na na-esili m. Gịwa bụ onye na-akpọ m na kamera otoro bụ wuo mpagide ya. Ife a na-alụ bụ ife mmụọ, ịma ama ife a na-alụ bụ ife mmụọ, ịma amalite ife a na-alụ until cool down na-ebịa kwa ego n'ọkụ. A na-akwụ men n'ọkụ, men a na-akwụ men n'ọkụ, men ndị akwere n'ọkụ na-akwụ men akwere n'ọkụ. So cool down, eh? Ka anyị si eme before ọ bụla ka anyị si eme kịta. Ịchọ ọlụ mmụọ alụọla ya ọlụ mmụọ. Ịchọ ọlụ eh? One minute, one minute. Don't worry about me. Ịma moto a erentịrị erentị. Shai, shai. Shai, anọ na live video. Ịma na moto a na ndị nwe dị moto ha kpọrọ na phone na ọ gafee one hour na a ga-etinye ya ego 100,000. Ndị otolo Ndị class. otulu ka na Chere na na-eme ihe nkịta ndị mmadụ na-achọpụta na Facebook na ihe nkịta bụ obodo ndị emere. na onwe onye na-afụ anyị na a na-afụ anyị ndị mmadụ na-akpọtụ Mana ndị kamera dị on na Ifeanyị Chukwu ama na kamera a ịgbanyego dị kamera. Ama ịgbanyego dị kamera ehe mechata ka akọtụ ebe a. I'm still the father of all the men. Ka anyị si kwado na mbụ abụrụ ka anyị si kwado ugbu a. Eh? My son, efere kịta onye nke bịara before bịara Thanksgiving with 3.5 million. Ị watch efu na ihe nwatakịrị kpụ n'aka abụrụ m. Ọ bụrụ isi igwe igwe ga-akpụ n'aka. Eh? Ọ ya adịla na mma. Ọ ya adịla na mma. Ọ ya adịla na mma. E receive go my alert o 2.5. Eh, cool down. Ọ nke that guy bịara bịa. Eh, 2.5. Agwara nkịsị gị emetụta phone m aka. Ana m ala gị na-emetụta phone eje. Metụta phone nje weta alert aka. M na-achọ phone asị nze ama na ọgụ ji. Must read my alert. Ihe na live video. Ee, maka ịma na mgbe mbụ mgbe na-ebe bịara na-akọ m ọdụ na-akọ ele na-akọ ele. Listen, nwanne ịkọ elezie ị na-akọlụ mpaghị na mmaghị. Ịkọ elezie ị na-akọlụ akpa amụ mpaghị. Ọ bụla anyị maka a na-esili ọgbọ. Anyị nwa ma ife a na-alụ n'ọlụ a ịghọtara. Maka nwe nwa na-estupid dibịa na na nkanụ na-ezuzugharị sị na eze felo. Enwebeghị time ịbịa ileply gị eze felo. Ee, ileply gị bụ inye gị relevance. Ileply gị bụ inye gị relevance. Adị m aleply all those people ịghọtara. Ọ sị na ọ ga-akụ m ala cool down. Anyị nwa ma ife a na-alụ n'ọlụ a n'ebe a. Anyị na-alụ ọlụ na-alụsị ọlụ ike mee na na-eburu ike na-ebi men ike mee na na-ebi ndị ebiri ike na-eru ike eburu ebu. Watch ya ịfụ na-afụ ebe a ịfụ na-afụ moto 7 series. I'm saying all the father all the mines. As for this my nephew a na-akpọ Okongwu dibịa. Agwala m gị sị gị cool down na-enwe nne ya ala. Ị na-ekwutọsị na onye eze Jizọs ikwutọsị na m. Ị na-ekwutọ m ọ ga-ala gị n'iyi. Eh? Na ndị na ndị biri ike gụrụ baịlị ga-agụ. Isi adịghị agụ ma gịnị ka ị na-agụkwa? Isi mekwana Ọ ọzọ bụrụ ndị onye isiri esi. Chere na ị chọrọ ikwu na ihe a cool down nọ na live. Ọ bụ live ka isi mekwana ọzọ. Mba agbara m ụdị nwa nọ na live chere ọ bụrụ na nwere ihe. Ihe a bụrụ ọwụ asị ihe njiri isi mekwana ọzọ. Eze Lọma. Esibe eghere eghe. Eze Lọma chere emechaa pụọ na Facebook gbaa mmụọ udo dị gbaa mmụọ na Facebook no problem mana ebe a na-eme live video ịwakpo ma ị mere m mwakpo ị mere m mwakpo moto efere ebe chere ịma ihe a na-arụ na Ya ka a na-arụ. ya ihe a na-arụ bụ ị kwesịrị ịma na hotel a na-arụ ụzọ na-emepe na 25 Jenụwarị Eh. ejikwara the reason why na-emepe ndị ọka ntịrị ịkọ ya arụ m isi mana ihe mere bụ na agazi ihe ebe ọchịkọ ọzọ bara ebe ada ụmụazụ na-arụzi ọrụ sef ụzọ na-agazi ya ụmụazụ ọ dịzị ihe na-arụ ya gaị gaị ga-ebụrụ na-ekere Dọọ nkụpụrụ gị. moto ya ebụrụ ebe a bụ ka people na-ebelieve na onye eze maka ihe ọ na-arụ. Ya sị kụpụrụ n'oge. Kụpụrụ nne m ntoni. Nwere. I'm still the father of all the men. A na-esili men, men a na-esili men n'elu ndị esili esi men wee sikwara ndị esili esi sikwara ndị esili esi n'elu ite. I'm still the father of all the men. A na-esili men. Men a na-eme gịnị? Men a na-esili anyị na-esili onye eze. Hmm? Na this Valentine, agwala m my pina pina na m ga-ebi ya Corolla. Corolla abụlakwa ndị ode unu n'anya Corolla 2024. And ọ nọ n'ụzọ. As for this my nephew a na-akpọ Okongwu dibịa, ee, agwara gị cool down, mana aka iji ya m esogharị ndị iso ndị a so dibịa, so dibịa, so dibịa. Agwara gị na ọ ga-anyụ gị anya, mana ị cool down, ebi gị moto. Ana m ebi ndị mmadụ moto. Last year ebili mmadụ 24 moto na keke na pep, nyecha onye ọbụla 1 million iji mmadụ 30. Ee ee, ma anyị agọzigo moto a n'afọ nke nna na nke ọkpara na nke mmụọ nsọ. Eme moto a ga-egbu gị. Ee ee, ma ọ ga na-agba n'ụzọ, gaa na-agba n'ọhịa. Ee, dịka ekpere onye eze Jizọs dị, prayer anointing and the ministry intervention si wee bụ gị ike gịwa bụ mmadụ 10, number 10 person wee biri ike this year. Ee, more are coming. Account number dị ebe a kịta na-akwụ ụgwọ na the ministry and intervention ministry eze Jizọs ka a confirm mụọ ka a na-alụlụ gị ọlụ. Ịchọ ọlụ spiritual, Friday bịa rụọ gị ọlụ spiritual. Ịchọ ka a gaa na mmiri, Saturday akpụrụ gị jee na mmiri gbaa ebili mmiri, confirm mụọ. Sunday, ma ọ bụrụ na ị nwere ndị bụ nwere okwukwe ebe na chọọchị ka ya ụka kasị ụka ike fụnanya gị na-abụ faith gị bụ ihe na-agọzi gị. Ee, ka adịla na ama. Ngwa, baa moto yi, baa moto yi. Ee ee, mba, were gaba ka efu na ala. Oke, gabazie, gabazie, gaba na gaba na. Ee, bịazie. Ee, bazie moto cha ala tiga afa. Okay, confirm, confirm. I'm still the father of all the men.